Ian Umueri. Okay, bro. That is Nne Umueri. Ebe a na-agụ arụ Igbo. Otu a ka esi eme ya. Otu a ka ndị Igbo si mee ya. Na nke igwe na-agụ arọ, a na-agụ arọ 2021. Ụdị abụ ka eji eme ya. Ọ ka ọ dị. You can see the prominent men. They are all around. Ka agụ arụ Igbo. Ebe a ka akpa afa Igbo niile. From Umueri, Nkanu, Aguleri, Obosi, Agulu, Anako. Nwere obodo akpara afa ebe a were ọjị. N'anya mụ abụ onye Obosi ji ọjị nke m n'aka. Ntal dike na Nnobi. Ka ọjị ndị Obosi. Ọjị ndị Obosi gbara. Eji m ya anụ ọjị ndị ụlọ ka ọ bụ. A na-agụ arọ 2021. Ọ ka ọ dị. Ụdị abụ ka ọ dị. Ụdị abụ ka o ji adị. Ịgụ arụ Igbo. Ịgụ arọ ndị be anyị mere na gboo etu a ka ọ dị. Ị na-anya, you can see the banner over there. Ịgụ arọ Igbo 2021. Stated clear. This is happening live at Nne Umueri. Afọma bụ isi Igbo. Eri is the grandmaster, granddaddy of Ndị Igbo. That is exactly what is happening. Today is the 24th of January 2021. Ịgụ arụ Igbo 2021. Ebe a this man banye nkata bụ ebe igwe na-agụ arụ. You are the government official. It's time for them. All the back is bad. They got announcements. I will email. Even the government are collecting a woman a gay lad watcher. Then it's a good baby. You might get them here for some time. We're going to go watching and go to this year. Yeah. You cannot go out of your home. You cannot go home. You cannot know you're going to see up the last year. I'm going to do it. Thank you. In fact, I could Ịgụ arụ Igbo live at Nne Umueri. We'll call it Umuleri in Omambala, Anambra State.